Ndu dibias niile ma ndị pastors niile na-amụ nwofe aka na social media, ma ndị na-enye 7 days, ma ndị na-enye 4 days, ma ndị sị na ha nwe 1000 demon ha ji alụ ọrụ, ma ndị sị na ha ji esend demons ma spirit ga fight onye a gbuo onye a 3 days after 4 days onye a nwụọ. Na ihu nọ na social media ndị Igbo na-akpali onwe na-agba onwe unu ike n'ama. Ụnọ na-egbuchasị onwe unu, ndị Igbo na na-egbuchasị onwe unu. Ebe ndị fre anyị nọ n'ime ọfịa na-apụla na ha ga-esi bịa teki obodo anyị. Ebe fa nọ n'ime ọfịa na-apụla na ha ga-esi bịa gbuchasị anyị. Ụna nọrọ aba na-akọ ngị ihe nwere isi na social media, ihe send demon, send spirit, na-akọ ife nwere isi. Dibia nke a kwuo onye 7 days nye 4 days, onye nke nye 3 days nye 4 days. All those things na-eme ngenu. Amala m ihe na-eme anyị ndị Igbo eme. We have a lot of problem in Nigeria. We have many problems in this country. I have many problems I can ewefta online ka anyị na-solve. We have many problems. The enemies na-aga na plan na ha ga-esi bịa take over. Ụna anọrọ aba na-enye onwe unu 7 days. Pastor nke akọrọbugo, onye dibia nke akọrọbugo, ife akụnụ ga na-akụ gị na social media. Na-agba onwe unu mgba na social media. Onye unu onye na-agba ọkụ adịrị achụ nta oke. Unu anyị na-agba ọkụ, anyị apụọ na-achụ nta oke. Jee na Yoruba. Ị ga-afụ ebe ndị Yoruba na-agba nwofe mgba, ama na onwere ebe ọgba aghara adọrọ. Mana nke anyị is too much. Nke anyị nwewu ndị Igbo is too much. Gaa na TV, Hausa. These people, nke fa adọrọ too much agụrụ nke anyị is too much. Mgbe anyị na-agba onwe anyị dị too much. Na-akọ nge many things, na-eme na isiri ike. Wele ike ga ha mpụta fight ma ndị gọvanọs na-abịa egbuchasị anyị. Wele data ọpọwa ahụ ị nwere face ndị na-abịa sponsor Fulani isi na-abịa egbuchasị ndị mmadụ na n'Igbo ebe a. Wele data ọpọwa nye ha 7 days, 4 days. Ka ha je, ka those people na-abịa egbuchasị anyị na n'Igbo ebe a. Ka data ọpọwa je fight against them. Abụ ife ọ na-abịa agbo ngo ụnụ mgba. Onye gbo nwanne ọ bụrụ na ọ bụ dike. Ibu si na ibu dike, n'ebe ọ na-abụta asị jee n'Enugu. Ije na Bonny said different part of an Igbo. Some villages gbara ọsọ. Wele data ọpọwa je fight the other place. Wele data ọpọwa pụọ. So ka akwụsị na ihe ahụ na-akọ biko nụ. Ị na-eje atụ onye a na-alụ nsị, ị na-eje atụ onye a na-alụ nsị, ị na-eje atụ ya na alụsị 20, alụsị 50. Mana ịfụrụ ndị gọvanọs na-eme ngarụ n'obodo a, ịfụrụ ndị Fulani na-egbuchasị ụmụnne anyị n'obodo a, ha mee ntansị ka ibunye je tụọ ndị Fulani a na-alụ nsị. Ka akwụsị na ife anyị na-eme ngo na social media je face ife fesiri anyị. O nwere problems anyị nwere na Nigeria, I suppose ịsolve. O nwere problems anyị nwere. Unu bịa na ọ na-achenji nge power ya eme nke a, ịma na dike ka mbụ dike ka ebu. Ibu dike pụọ je face ndị a na-fight anyị. Kwụsị ihe ahụ na-akọ biko, chọọ na ihe ọzọ kọwa. President Muhammad Buhari ji Nnamdi Kanu since and the court enye God asọ hapụ ya. Ọjụ na ọ ga hapụ Nnamdi Kanu. So gụwa bụ na-eme na isiri ike, na-eme na inwe 1 million demon. Why can't you come out? Challenge him. So President Muhammad Buhari, I give you 4 days to release our brother Mazi Nnamdi Kanu, or I will send you 1000 demon to attack you. And all other 4 days, yeah, I have forgotten that 1000 demon alwa go na soloko. I am an idea cable. I believe on social media now seeing you 4 days. Ne je abongo ngono mba. Isn't it with power? Ni with the demons or ni with the spirit na agalagogo. My brother, my sister, will that to power je fight and the governor sa na make this country hide ma. Will that to power where that to demons send na soloko. Will that to power send na government house. Ibo onyo Chineke. Isoro na amaka na social media. Inyonya 5 days, inyonya 7 days. Mana ifuru ife na-eme na obodo a, ifuru ihe ọ na-egbuchasị ụmụnne ha n'obodo a Nigeria. Na Bible anyị na-agụ, ọ bụrụ na eze mee ihe adịrọ mma, ọ bụ ndị ozi Chineke bụ ndị na-ebinye balafa mba na ihe unu mere adịrọ mma, and ọ bụrụ na akwụsịrị ya na iwe Chineke ga-adakwasị ụnọ. And prophet, ndị ministers of God na Bible na-ebinye bala eze mba, obodo adịrọ mma, ihe na-eme n'obodo, and ozi Chineke na-apụta. So wele kwuo okwu condemn nwa ifu na-eme n'obodo. Mana nke a emechisi ọnụ bịa na-akọ ihe nwere isi na social media. Anyị nwere many things na-eme n'obodo. Ndị ile anyị n'ọfịa na-akpa nkụta na ha ga-esi take over. Anyị nọ na-agba onwe anyị mgba. Ihe anyị chọrọ na bụ ndị dibịa niile a na-akọ ihe na social media ma ndị pastors a. Achọrọ m ka unu weda power ahụ. Send them that demon and that spirit na asolok. Send them those spirit na the government house. Ndị agha sasị Nigeria. Insecurity nọ na Nigeria bụ our politicians kọsịrị ya. So when no power na face here fight afa ka ha kwụsa alụ mana ha na-alụ. Ọ bụrụ ịbịa na-agba nge nwanne gị mgba inye 4 days inye 7 days kwụsị ihe ahụ na-akọ ebe a. Chọọ na ihe ọzọ kọba. Pụta isi na ibu dike pụta.
isi na ibu dike ị na-eterete mmadụ ibe gị na ị ga-eme nke a pụta kpọọ ofu gọvanọ afa na-eme alụ na ala Igbo a chie warning pụta nye 7 days nye 5 days imenwo nke ahụ ama na ihe dike ka ịbụ ọ bụrụ ịbịa na-enye mmadụ ibe gị 7 days nye eme nke a biko hapụrụ ife ahụ na-akọ anyị nwere problems onye unu na-agbakarị achụnta oke ka ife na-emede ya eme ife nke a biko gaa Enugu steeti now gaa fụrụ ndị Fulani gbuchasị n'Enugu nothing unu emechisi ọnụ nwebụ onye dibịa mfụrụ pụtara na kwuo okwu maka ya challenge gọvanọs gba ha mana ihe ha na-eme unu emechi ọnụ that side ebe ụmụ mmadụ na-anwụchasị na Igbo ebe a na-anwụchasị na Nigeria ị makwa na ndị politicians na sponsor fa ife awụdị mention expose na fight ka ọ bụrụ na ofu si na Nigeria kwụsị ụna ahapụsị ya na-eje achọ ndị achọrọ na-aje akọ ngo ife nwere isi na social media chọọ na ihe ọzọ ka ọ biko kwụsị na ihe ahụ na-akọ ndị dibịa niile apụta na social media na-akọ nge ma ndị pastọs bịa na-agba nfe mgba na social media stop on all those things focus on ihe na-efe isi anyị